anyị na-esi ụzọ bụ ebe anyị si dị na etifere na-eme ọ chọghị ịga viral. Ike mọni ekwu seksi ya na kọtụba akpụrụ Josef eziokwu ọgaranya a na-akpọ Pọtịfa, mana anya nwunye Pọtịfa dị n'arụ Josef. Ewu ọnwụnwa ekwensu, shuga mọmi, ọnwụnwa ekwensu, ele na ọnwụnwa ekwensu, ọnwụnwa ekwensu, ele na ọnwụnwa ekwensu. Otu ụbọchị otu ụbọchị Josef ya Josef nwa ogbenye asịrị ya. Ìgbẹ́rẹ́ ka anyị dị na anyị dị na akwụkwọ ihe ahụ dịchara bụ ahụ ka anyị eme ọwụwa ekwensị ole na ọwụwa itinye ife n'ife a. Mana na ike bụ ụbọchị ihe na-amasị ya nsọ ya bụ ụmụ ihe ọrụ igbo na-abụghị eja eja ụlọ. Anyị kelere ite ego edu seksi ọgaranya obi ọtara 6 years. Anyị si alakeba anyị obodo ọkọ ọ bụrụ na ndị na ọmụmụ otu ugboro ahụrụ Josef anwụrụ ọnụ gburu ya n'ọfịa. Chelsea. O zonarị ụmụ ndị onwe ya ma ahụ ọtụtụ ọnwụnwa iji ma ma mmụọ egboro dị asị ọ karịrị n'ikpe o mechaa ọsị Ama bụ Josef oke rere Chukwu zitere m ozi ịzọpụta n'obi nke nke ahụ ji bịa. Agụzoro n'egwu n'ihi anyị unu tụrụ egwu a ga-abụkwa nwanne unu orimọta nchekwa n'ọya dị na nnukwu ọ nọbịa onye nwe anyị. Ike nọ ọdọgbọrọ kìsì ọgbọdọ zụọra na mitu nọmba wan ebe ga-alaghachi ya bata nnụnụ mgbe anyị azụrụ niile ezinụlọ niile gbara ha gawa ndị niile nwanne m eze erute anyị n'aka ihe onye ga-abụ n'ụwa ka ahụ ka ọ ga-abụ. Tata Chief akala ibu gị ụwa mmadụ abụrụ ehicha ya. Tata Chief. Ajọ mmadụ fa na-eme na nkịtị ọdịnala na-asọgbu. Ka ahụ bụ onye n'okwu tụlee ebe ịmụta ebe ụmụnne zoro nwa bụ nke ọ na-ejigo akụta ife onye Chukwu gọziri ọ na-akwụle ịta ya ọ ya ọ naghị na-anụ mmadụ. Nwanyị ọma, asị injinia, asị injinia, asọrọ aka ụkọ, asọrọ aka ụkọ. A ga-eji obere pantị agba m top ya, agba nnukwu pantị dị ya, agba agba pantị ọya ma ọgọdọ ọgọdọ. Ella Beauty, Beauty Ella. Ogologo ebe site na ndị ara ejikwa ọnọdụ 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 ọdịbara n'ụkọ ihe mma na-eme, ihe mma na-eme na ana m eburu iwe n'obi. Ọmọdé ala ituku. Ogogo biko ego nwere mmadụ. Ogogo biko ego nwere mmadụ ise. Ogogo biko ego nwere mmadụ. Ogogo biko ego nwere mmadụ ise. Happy birthday to you. Special dedication. The total chair. The total chairman. Bye. Alụsị apịrị apị, ọrụ aka mmadụ, ọ dịghị aza ekpele. Ihe maka nkebe, oke osisi na-eto eto, ọ ga-adịte gburugburu ya, ọnụ ya na-adị ute. Ọkaka n'ime, malite n'ọgụgụ, agbara elu ya, ọ bụ ya ka a ga-eme. Ihe anyị na-eme bụ ihe mmụọ, onye anyị na-azụ n'aja bụ oke mmụọ. Ihe anyị na-eme bụ ihe mmụọ, onye anyị na-achụ n'aja bụ oke mmụọ. Ihe anyị na-eme na ọ bụ ihe mmụọ, onye anyị na-atụ n'aja bụ oke mmụọ. Ihe anyị na-eme ọ bụ ihe mmụọ, onye anyị na-achụ n'aja bụ oke mmụọ. Oke mmụọ, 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 oke mmụọ. Achọ n'ime ihe ọnọrọ m tọrọ eluigwe nwere. Hey! Achọ n'ime ihe ọnọrọ m tọrọ eluigwe dịbe m. Achọ n'ime ihe ọnọrọ m tọrọ eluigwe dịbe m. Anụ arụ m tọrọ. Atụ eri, Anụ arụ m tọrọ. akwado Anụ arụ m tọrọ. akwado Anụ arụ m tọrọ. akpọmasị, Anụ arụ m tọrọ. akpọmiko, Anụ arụ m tọrọ. akpọba ntụ. Ai, onye akpọrọ ntụ. Wezụga ịkpọ ntụ a. Jidenu m, uche m, n'ekwe m, eluigwe dịzọ m, achọ n'ime ya na-arụ tọrọ, eluigwe dịbe m. Achọ n'ime ya na-arụ tọrọ, eluigwe dịbe m. Achọ n'ime ya na-arụ tọrọ, eluigwe dịbe m. Jiri aka gị kpuchie m, were nnukwu ego bịa kpuchie m, were ọbara gị kpuchie m, were ego bịa kpuchie m. Achọ m ịta nwa anụ arụ m chọrọ eluigwe dị m. Anyị ga-atalịrị nwa. Anụ arụ m chọrọ. Antala nwa. Anụ arụ m chọrọ. Antụle nwa. Anụ arụ m chọrọ. Antala ego. Anụ arụ m chọrọ. Akpọmala. Anụ arụ m chọrọ. Akpọmala. Anụ arụ m chọrọ. Akpọba ntụ. Wezụgala anyị ịkpọ ntụ. N'ihi na ndụ adọrọ na ya. Ọga ndị ọga. Ị nọ n'ọdụ mmanụ ọrụ ya mechie n'ụlọ. Ụwa na-eme ntụgharị. Eziokwu ọmụmụ onye ọ ga-abụ echi. Ọnwụnwa bụ ihe ndaba. Ọ na-adabara onye amamihe. Amamihe ya na. Ọ na-adabara onye nchedo. Ero ya bụ. Ọ na-adabara di na nwunye. Esemokwu adịghị. Adabara enyi na enyi. Ịhụnanya na. Onye nọ n'ụlọ na-adịghị agbasi ya. Ọnwụnwa adabara gị. Ị na-asị uche na-adịghị agbasi gị. Ọnwụnwa adabara gị. Ị na-eche ebe na-adịghị atụchi gị. Ọnwụnwa adabara gị. Ọnwụnwa bịa dịka ụwa ọgwụgwọ. Ọnwụnwa bụ ihe ndaba. Chimle, ọnwụnwa bịakwana gị. Jizọs Eze, ọnwụnwa akụ abịakwutekwana. chacha. Abata na-ekwu ma ọnwụnwa ọnwụnwa bịakwana m. Bido na chie. Ndị na-ele ego ọnwụnwa ego abịakwutekwana. Ikenga. Ebe anyị na-ata azụ ọnwụnwa azụ abịakwana gị. Chei. Ụmụ nwaanyị ruru gị Ọnwụnwa adịghị abịakwutekwa n'ụlọ. Ndị nwere ego Ọnwụnwa ego abịakwana gị. Ei. Ebe anyị na-eti egwu ọnwụnwa ego abịakwana gị. Ebe anyị na-aṅụ ala Ọnwụnwa ala abịakwana gị. Ee! Ọnwụnwa ibu abịakwana gị. Onye nọ n'ụlọ na-adịghị agbatiwe. Ọnwụnwa abịakwana gị. Ị na-azụ afịa na-adịghị agbatiwe. Ọnwụnwa abịakwana gị. Ị na-ele ebe na-adịghị agbatiwe. Ọnwụnwa Etolekwa. Ọnwụnwa amaghị onye bụ n'afọ ozuzo ya na-atụ. Ọ na-adabara onye ezi omume maka omume ya siri ike. Ọ na-adabara onye ezi omume ọnwụnwa akalaka. Abịara gị nwoke n'ụta igwe, ọ ga-azara ya. Abịara gị ife dọbara Jizọs ikuku ga-edere. Abịara gị tizite ihe ga-adị mkpa. Maka chi jiri eji na-efu ife ga-adịrịrị. Onye nọ n'ụwa naanị ọgbati ya. Ọnwụnwa abịakwala gị. Ọgbọdọ sọ̀rọ̀. Ọnwụnwa abịakwala gị. Ọgbọdọ sọ̀rọ̀. Ọnwụnwa abịakwala gị. Ọnwụnwa bịa n'ịkụ ụwa udo. Ọnwụnwa bụ ihe ndaba. Ọkpata. Ọgaranya obi ya dị ọcha. Ọ bịara n'oge mbụ, akpụkpọ ya n'obe, ọ ga-abịaghachi ọzọ. For I Global Limited, Odogwu na Lekki, Onye ọma na Lekki. Ama m na mmiri abatara na compound yi. Mbalụlụ. Ọ lụrụ n'elu ugwu. For I Global, High high. Ọ bịara n'oge mbụ, akpụkpọ ya n'obe, ọ ga-abịaghachi ọzọ. N'oge mbụ n'ime ikpe, ọ bịara n'oge mbụ, akpụkpọ ya n'obe, ọ ga-abịaghachi ọzọ. N'oge mbụ n'ime ikpe, ọ bịara na Amerịka mmadụ, ụmụ nwa were ya na-eri ya ọchụ, ọ ga-abịa ọzọ dịka ebube. Ọ bịara mgbe mbụ dịka mmadụ, ụmụ nwa were ya na-eri ya ọchụ, ọ ga-abịakwa ọzọ dịka eze ebube. Ị na-agba China na mbụ, nwanne, Global. emesịa wee dị moto gị. Enyi ya. Ị na-eli ibu oge before, ezigbo otu onye nkụ. Emesịa owite mega alụ, enyi ya. Ị na-eje ebe ụka na mbụ, ma Chineke. Ị mesịa na-agọzi mmụọ, Enyi ya. Chọọchị. Ị na-agba moto before, ụgbọ kalaka. Mana tata, ị nwezi standby keke. Enyi ya. Ala gị bụ ụtọ na mbụ, asa mma ego. Emesịa mee na aṅụrị ya. Enyi ya. Ị na-agba bọọlụ before, ego dị n'ụkwụ. Emesịa njiri bench ya gị. Enyi ya. Sexiest. Ị na-eme ego without ọ na-atọ m ụtọ. Mana today, infection anyụ anya. Enyi ya. Enyi ya. Enyi ya n'ime omume. Enyi ya n'ime ọgwụgwọ. Enyi ya n'olileanya. Adabere na mma ya. Ọ ga-abụrụ asịrị. Ọ gara ịma na-emesịa. Enyi ya. Anyị na-alụ ọgụ, ọ dị mkpa anyị nwere Chukwu, anyị na-agba ọsọ, anyị nwere olileanya ego, ma tupu nye gị ndụ na Jizọs gbọdọ gị, ma tupu nye gị ndụ na Jizọs gbọdọ gị. Cheta ikpere ahụ. Ọ bụrụ na mmadụ ndụ, gaghị abụsị ala ka ọ ga-esi. Ọ bụrụ na mmadụ ndụ, ga-abụ nwa nke Chineke. Ụfọdụ anyị bụ ndị na-enweghị ihe anyị. Ọtụtụ anyị bụ ndị na-enweghị. ya oriri ikpeazụ. Total chair, kedu maka Ikenga? Jesu kpọrọ ụmụazụ ya. Ee, Jesu akpọrọ ụmụazụ ya oriri. Senior member na Toscana. Welu mmanya nyefa, aṅụba mmanya n'ọbara ya. Welu achịcha nyefa, ataba achịcha n'ọbara ya. Ọ sị na ofu onye n'ime ha ga-alalụ ya n'ebe iwe. Ọtụmba, Ọ sị na ofu onye n'ime ha ga-alalụ ya n'ebe 6 years. Àwọn emebe onwe ha aka, àwọn ejúbọ onwe ha ajụjụ, ọ̀gbẹ̀gbẹ̀ onwe ye, ọ̀gbẹ̀gbẹ̀ onwe ye, Judas adúgbò ọmọ Chineke, Jesu ọ̀gbẹ̀gbẹ̀ Ọ̀pọ̀ na Ghana. Jesu ọ̀zọ́bà Judas, Ọmụ obodo ikpeazụ. Ìgbé. Olùsí ọdún nkwụsị na nzuwe, ebesi ọdụ Jesu ikpe na ọ dịghị n'ọdụ ọgwụ na obere ma ncha. Àwọn ewu tó o 13. Àwọn ewu lọ́dọ̀ kúnyẹ́ nu Jésù, Jésù àgbàdo kò lè lò. Ẹ̀rọ náà bẹ́ẹ̀ ta, ẹ̀rọ náà bọ́ tó bá mi sí. Akwale, Akwale, Fọláì, Ẹ̀dọ́gún, Awụsa. Ndị Juu ejide nwa Chineke, wee gbagbuo ya n'obe. Àwọn ejide nwa Chineke, wee gbuo. Ndị Juu egbusie nwa Chineke. Ee, àwọn egbusie nwa Chineke, wetara onwe ha ụta. 13. Just the Akaja ní fífẹ́ lẹ́bẹ̀lú Jizọs n'elu oriri ya. Adịlị kọdụ ya kụ, anyị ya mmanya gbakara gbaka. Akwala ihe ube n'akụkụ ka amala ụwa ọgbụgba n'ahụ. Total chair. Ọ̀rọ̀ ya dịlị n'okwu ya, otu nzuzo ndọgbu. Ụkwụ ya bụ ezi obi ya, otu nzọpụta ya ọbụla. Ewe nwanne, elie ya, oluzo ụbọchị nke atọ, ọ gịnị meziri n'ikpeazụ? Oluzo ụbọchị nke atọ, Jesu Kristi wee bilie, haleluya, Jesu Kristi wee bilie n'ọnwụ. Jesu Kristi wee bilie n'ọnwụ. Jesu Kristi ebiligo n'ọnwụ. Mesaya, Jesu Kristi ebiligo n'ọnwụ. Haleluya, Jesu Kristi ebiligo n'ọnwụ. O nwere ka o si dị nwokorobịa ekere mmadụ n'ọnụ. E nwere ka o si dị nwokorobịa ekere mma na-aba ha n'ogolo. O nwere ka o si dị nwokorobịa ekere mmadụ Ikenga, n'ọnụ. e nwere ka o si dị nwokorobịa ekere mma na-aba ha n'ogolo. Fáyì nwanne omume kene n'udu. Leti mọ̀ọ́kọ́, ọdọ ìsẹ̀pẹ̀sẹ̀. Fún àìkú ọba nílẹ̀. Leti Ego jide mgbọrọgwụ n'aka na anaghị emetụ na Kelere m Totachi. Ọga General. Let's go on. Onye eze, ezinụlọ. Kedu ife iji ezu ike? Ezinụlọ. Princess nwanyị ọma. Achara oge nwanyị ọma. Nke anyị ga-afụ. Akụ nke edemede ajọ ọrụ. Ọzọ. Ogologo ego ga-abụ. Ike ka onye eze. Ike ga- Ike ga nwoke. Obere oge anyị ga-emechi egwu a. Na-agbado ụba. Princess nwanyị ọma. Princess bụ onye eze. Kedu arụ ka ị na-afụ gị anya, Adamma? Stargell. Maka ịmalụ mma, Adaugo. ọ dị ka esi eluigwe bịa. USA. Alụmalụ, Adado Churchill. Achara ugo nwanyị ihe. Ezinụlọ. N'ụlọ ndekọchịa, Achara ugo. ọsọ mma nwanyị dị mma. Achara ugo bụ onye eze. Ịmerebe akụ ọma. Achara ugo bụ onye eze. Ihe ọ ji ezu ike, Ezumike. kedu ife odogwu ji ezu ike? Achara ugo nwoke ya. Mana some of you, maka ego unu ji ezu ike. Ọkụ igwe igwe. Ụfọdụ ụmụ na-akpakọ Aka aka. ụfọdụ ụmụ n'ikwu ikwu, Ọkụ ya nwa. ụfọdụ ụmụ n'ogologo. Ezigbo ogologo. Emerebe akụ ọma. Njọ nwaanyị dị iche. Obere oge anyị ga-emechi egwu a. Igwe igwe na mmadụ. Egwu sexy. Ee, ọtụmba. Anyị nechọ. Goloka bụ nke elu. Ebube agụ na-eche n'akụ, edu sexy dị. Ọ na ebube agụ na-eche n'agụ n'odogwu bata obiọma. Ebube agụ na-eche n'akụ, edu sexy na-anya n'anya Ebube ọma. agụ na-eche n'agụ n'odogwu bata obiọma. Edu sexy odogwu. Obiọma. Ọ ga-adị, ọ ga-adịle gị mma. Ọtụtụ ihe, Oya!